ọ bụ na ochie dibịa achụ aja ọ dị ka ala ya nye ndị mmụọ n'aka. Ochie dibịa nkwụ n'anụ ofeke eburu ekete tigharịwa. Ọ bụ na ịbụ nwa dibịa na ị na-agwọ gwọ na ị na-echi ndị mmadụ eze, na onye bịa na nke gị na ị ga-ebunye ya ike, mana na ị nọ na Anambra steeti nwanne m chịrị akpụkpọ ụkwụ rie mbọmbọ maka ọsọ soro udo. Ọnwa ọbụla buru ala ha jide ala ma jiri, ọ ga-agwọ ya kwọm. Ihe m na-agwa gị bụ ka ịma nke a ịma nke ọzọ. Agwara m unu si unu na ọtụtụ ndị dibịa enwe tata bụ anwansi ka ha na-eme. Anwansi abụrụ ọgwụ ma taburu gbuo. Dibịa ọbụla kpọrọ akpọ n'ala Igbo nwere ihe o ji were echere onwe ya. You dare not ịbịa okwu agwụ ya tokres of ije mee onye ha arrest. Dagoro ka esi epik ndị anyị na-enegara anya na ha nwere igbupụ, na ha nwere akịrịma, na ha nwere ijite, na ha bara mmọnwụ. A na-epik ihe ka a na-epik ọkụkọ ya bụ ihe atọ ọkụ ọchị. Onye ka m na-agwa gị si gị na dibịa ọbụla si na ọ nwere ọgwụ, nwere ihe o kwesịrị iji wee chere onwe ya. Ọ bụrụ na ndị agha soro udo abịa ịbịa kpụrụ ya, ọ gbarị ha fim ha afụ n'anya, ha ekweta na ọ na-eme. O nwere ike imeghe nke ọ ga-emeghe ha dị confused, maọbụ ha na-abata n'okpu agwụ ya nwa ha afụ nka mmiri na-ezo, maọbụ ịmago ha eme anwansi ha ga-abụ ha mee ridis, ọ bụrụ oke n'ọsọ ngwere n'ụlọ ma taburu gbuo. O nwere ọtụtụ ndị dibịa na-ehi agụ, o nwere ọtụtụ ndị dibịa na-ehi enwe. Tupu ị na-abata na be ha ehihie na-enwe pụara onwe ha. O nwere ndị bụ ha dara ikiri, ha na-akwa ikiri. Ha nwere ndị nwere ọdụ ụna. Ọ ihe eji wee mara dibịa kara aka, dibịa kpọrọ akpọ. Ọ bụ dibịa ga-abụ ehete ọ sị gị bịa ka o mere gị oke ite, ka o mere gị abanye agba aka, ka o mere gị ibubu, mana o chibeghị ụmụnna ya eze. Onye ka m na-agwa gị ka ịma nke a ịma nke ọzọ, na dibịa gwọrọ ọzọ mana ọzọ bụ dibịa. Eziokwu enwe dibịa ọdịnala, mana dibịa ndị mfọmfọ juo akpa, ndị nchere oge a ekwerziro ka ama ndị bụ ezigbo dibịa. O nwere ndị dibịa dị na agbụrụ be nna ha nwa ọ natara chi, ha ji ewere azọ ndụ ghara ije wee megide ndị mmadụ. Iji eso wee kwere tata na ihe a nazi arụ bụ onwe onye satarụrụ nke ya nwe ọpụta mewe dibịa. Amakwụ na a na-amụ dibịa amụ na agbara ọfụ a ka mma na a na-agwa dibịa dịka bọị ịgbacha ya esetụrụ a ga-eje bido nke gị nwa. Cheki elu ndị niile na-asị na ha na-eme omenala today ajọ ọgwụ ka ha na-agwụ, ọgwụ mmegido iji wee mekpa ụmụ mmadụ. Ikekwe onwe onye na ha nwere nsogbu bụ eme onye ha atụele, ma omunye ha ọkpa abachu, ma ọ bụ jee ebe ọ na-arụ ụlọ nyere ya ọgwụ n'ụlọ ya. Ajọ ihe bụ ahụ. Ọ dịzie ka ọ bụ omenala ndị Igbo. Sepụ na aka enwe n'ofe ka ọ ghara ihe aka mmadụ. Cheta na ojije mmụọ abụkwanụ ka ọnụ na mmụọ dị. Ọ bụkwanụ mmụọ na-amaghị oke ana ka mgbidi na-ama. Atụọla ọmarụ mana atụọla ofeke. Ndewo ka obe m otu a n'onu. Mbọsị ị ga-akpa isi ka agwana n'ọfụ ọnụ. Mbọsị nta ka anyị chụọ n'obodo nchi. Tụsara m ihe ozi a ka emesịa.